gịnị kpatara na kpọtapụrụ ya mgbe gara aga na kọt. Tatazi ka mmiri malite n'anya, tata ka anyị si anya wee fụ na ya bụ Nnamdi ka dị ndụ and anyị fụrụ ya ọbịa. So nke a gosigodo maka ọgụrụ nyaa ma izuụka gara aga ọ dịka anyị ọ dịka na mambi ndị ya sị na ọnwụ ọbịara kọt na anyị emechi ya n'Igbo ọnwa. So tata ife niile adachukwu afụrụ ya afọ na ọ dị ndụ, anyị fụrụ onyonyo o etu o si amụ amụ ụkwa ihe mee na kọt. Mana mụ afụrụ ya o wutere m na o nwere ndị ọkaiwu bịa kọt and ndị eze so bịanụ ekwe ka ha bata. O wutere m na afụrụ ndị buche egbe na-egosi na-eme ama ọpụpa na ụlọ ọtụrụ mgba, mana kọt gara ọfụma and afụka m na emeziri adjournment November 10th. Kịta gara alị ka tigbuo ụzọ kwe dị n'ala Igbo ga-adajinatagoro maka afọ na Nnamdi ka dị ndụ. Ụfọdụ na-asị na ọnwụgo mana onye ọ na-ji anya fụ ya. So etu gọọmenti pụta ya kọt ihe niile mmadụ chefụ and ihe Igbo ekunye bụkwa ekunye dọ gọọmenti aka na ntị na ọ dị mkpa na abata kọt tata ka afọ na. So gọọmenti gere ntị Nnamdi ya. So ọ dị mma and anyị fụkwa ihe si wee ga etosine adjournment. Mana ihe mee tata anyị ekwunye ka anyị ekwe n'ụbọchị na-abịakwanụ ihe ndị ọzọ afụrọ mgbe kepụta. Mana ụmụ emecha kịta na program na-ekwukwa ihe nchọ n'Igbo ekiriekwa na kọtụ a na-eche. Mana the first thing nwere anyị fụ na Nnamdi ka dị ndụ ọtọ afọ m onyonyo ebe ọ mụrụ amụ ọ dị mma. Ndewo. Ka anyị gaa n'akụkụ Maazị Tochukwu Ezuoke, nwere ihe ị chọrọ ikwu maka etu ihe si wee gata na ụlọikpe ukwu nke dị n'Abuja gbasara ikpe Nnamdi Kanu? Dịka m si wee hụ ihe niile si wee gaa, m ga-asị na ọ bụrụ na esibu etu a wee na-akwa onye ukwu wara na echeghị m na ya bụ ọya aka akarị etu ọ dị, maka na ihe a na-ekwukwanụ bụ a sị na agha akara aka anaghị eri nwa ngwọrọ, mana ọ na-agbagwoju anyị anya mgbe ụfọdụ na ọtụtụ mgbe bụ mgbe agha akara aka bụkwanụ ndị karịanụ bịa agha akara aka orie ha ma riwapụ ha isi. Na ọ na-agbagwoju anyị anya na ọ ga-abụ ruo mbọsị DSS bụ ndị ji mmadụ bụ onye ji nwa amadi ya na-ekwu maka olu mbọsị a ga-asị ka akpọta ya n'ụlọ ikpe, enweghị ike ịkpọta ya n'ụlọ ikpe. Mana nke tata olu mbọsị na ha si na ha ga-akpọta ya n'ụlọ ikpe taa, ha ma kpọtakwa ya n'ụlọ ikpe. And dịka Ichie Ebubedike si wee kwu, ndị mmadụ wee fụkwana ya anya ebe ọ nọ na-amụ amụ o wee bụrụ ya. Mana ọ bụrụ na anyị nekwa anya dịka nna anyị ukwu bụ ọkwa dike bụ Dr. Chukwuemeka Eze-Ife, gọvanọ nke chịbụrụ Anambra steeti, si wee kwu na mgbe ọ gara n'ụlọ ikpe, ndị ọhaneze bụ ndị mmadụ ịtọ ha họpụtara ka ha banye jee mara, ndị mmadụ ịtọ a na-ekwukwanụ bụ ndị bụkwa ndị ọkaikpe. Chief Godi Ụwazurike bụ otu onye n'ime ha. Mana wee bụrụ na ekwe ha ka ha bata, n'iwe nna anyị ukwu wee sị na kama ọ ga-arapụ ndị ya na ya yi wee bịa ọma mbanye n'ụlọ ikpe na enwe ama mbanye. O wee bụrụ ya m wee sị ka m ga-agwakwa ya na okenye ka ọ bụ na mụa obi dị m ụtọ dịka o si wee mee. Ọ ga-abụ ruo mgbe ọzọ a sị na ndị ọhaneze zitelu ndị mmadụ ka ha mara na ọ bụghị etu esi eme ya. Agbamume dị na ya bụ dịka Ichie Ebubedike si wee kwu, olua 10th of November na ọ ga-abịakwa ụlọ ikpe. Mana ọ bụrụ na anyị gee ntị ihe onye ọkaikpe ya bụ Ejiofọ, barista Ejiofọ kwuru, ọ sị na 10th ahụ abụrọkwanụ ka abịa kpebe ikpe, na ọ ka bụ mbọsị a ga-anụ akwụkwọ ha gbara maka iti wepụ ya n'aka ndị DSS wee weba ya n'ụlọ ikpe dị na Kuje. Enwebụkwa ihe anyị kwesịrị ịma na o nwere ihe dị iche egbe na egbe. Ọ ga-abụ
o nwere ike elu ya bụ ụbọchị ha bịazie anyị wee mara kedu ka a ga-esi wee kpee ya bụ ikpe. Mana kịta ọ dịghị nka mala kedu mgbe ikpe ga-ebido. Mana tata ọzọ dịkwa ka ibe ya bụ anyị hụkwara na etu sinetọ Patrick Ifeanyi Uba si welu jekwuru ha na ya bụ n'ikpe. Mana nke a bụ ndị oyibo si na politiks emesịa na anyị ga-ekwu nke mana ka aka rapụbagodi ya a ga-eri ya bụ ọna mana ya kabụla echi. Ndewo. Maazị Ichie ndo na m werezi maazị na-akpọ gị Ichie Eze-Ani. Maazị Tochukwu kwuru maka na ihe na-ekwu. Maazị Tochukwu rụtụrụ aka maka etu esi bugharịa ya bụ ikpe. O nwere ihe ị hụtara gbasara nyigharị ikpe anọ? Afọ Maazị Ezeoke kwuru etu esi bugharịa ikpe. Anyị makwanụ maka mụ ọgụ onye ọkaiwu and achọpụtara na onwe ka esi bido n'ụwa ọgọdọchi ofu ihe gbasara ihe ikpe na a na-esi n'usoro. So etu esi zụgharịa till November 10th bụ ihe anyị na-atụ anya ya emenụ. Mana ọzọ ndị lọya si etosipụ lọya ya abịazi agụzie na ọ dịrọ mma ka ọ nọ na nke DSS, which for me mụnwa na-ege ntị ọ bụ ihe ịtụnanya na ahapụ ya ka ọ nọrọ ebe ahụ, ọ bụrụ ebe o kwesịrị ịnọ. Mana ọ dịkwa mma ka ekwuo ya ọfụma na kọt. So lọya kwuo ndị onye nọ na kọt enebara anya wee fụ na ihe ziri ezi wee ewepụta ya. Maka kịta ọ nọ n'aka agụ DSS agwụ ebe ekwesịghị ịnọ na ọnwụ na ụbọchị dị mma and onwe ihe ọ na ebe ahụ. So ebe o kwesịrị ịnọ egere mand ya na prison custody. Mana itinye na DSS ndị na-emekwe ntabi, ndị na-achụgharị ya, ndị na-akpụgharị ya, ebe a dịchara mma. Ebe a sị bụ na ọnwụ mgbe ha na-atọchọpụ ya. So mana ọ ndị lọya ka ọ dị ebe lọya kwuru ihe a kịta o gosiri na uche ha dị ebe ahụ na ha kwesịrị inebara ya anya. Mana otu o si wee dị mgbe ọ pụtara ikpe tata o juru gị afọ otu Nnamdi Kanu dị? Ịma na anyị nwa nọ ihe na-eme n'ala Igbo na-emetụta Igbo ekunye ọfụma na-arụ. Ọwụgodo etu esi nọrụzie na-emesi tatom monde ọwụna onweghị ha na-eme antata kịta Igbo niile Igbo land onwebi ha na-emekwa. So ihe na-afụ anyị ụfụ ọ na-emetụta onye iru na-emetụta onye azụ. And anyị mana ọ maka na mgbasị gara aga ejecha kọt afụrụ ya anya si Igbo na-enwe mmadụ ncha. Mana tata ebe afụrụ ya anya nke ka ibi enwu na o tego ewu na ọkụkọ anya na Nnamdi Kanu dị ndụ maka onwe ihe akọbe gbagharịa. Ụfọdụ si na ọnwụgo, ụfọdụ si na etigbuke, ụfọdụ si na a na-atọchi ya na ọnwụgo. Mana tata ka o gosiri ụwa niile ma ndị Igbo niile na nwa agbadi aka dị ndụ a na-arụzighị oke. Ọ kwụ ọtọ, ọ gaala onwe afụkwara ebe ọ na-agbụkwa na piche na onyonyo esi. So etu anyị si fụ ya o juru anyị afọ nke izi na ọnwụ bụ anwụ ọnụ ya. Ọkwa na onye dị ndụ na-ekpe ikpe. Dịka ọkaiwu m ga-ajụ gị ofu ajụjụ ọzọ tupu m gaa n'ebe Maazị Tochukwu nọ. Otu onye nso anyị sị na ọ chọnatarịrị ịma kpọmkwem ihe mere eji wee bugharị ikpe a buga ya na ụbọchị 10 nke ọnwa Nọvemba. Dịka ọkaiwu maka o dochaghị anya. Aghọtara m etu kọtụ si eme. Etu si wee kwu na nke izizi na ọbọkwa na etu esi anụ ka esi emeli. A na-eso ihe n'usoro. Ihe Nnamdi Kanu bịazi gbado mmadụ ncha n'olu. Mana unu makwanụ ikpe gbasara Nnamdi Kanu ọbọkwa nsọsọ ikpe a ka kọtụ na-ekpe. E nwekwa ikpe ndị ọzọ dịchakwanụ. And onye ya ekpe ikpe a jọọjị n'ebe anyị ekpe ikpe a jọsi nyakụ bụkwara ikpe ndị ọzọ nọkwa onye ekpekwa. So na ekwuo na anyị ebugharị ikpe n'anya na akwụkwọ kọtụ na mmalụ mgbe ohere dapụta. So mgbe ohere dapụtazi nkịta wụ na 10th of November anyị na tata 21st. So ebe izu ụka atọ na-abịanụ ọ bụrụ na ya asị na echi ihe nchọpụtara eji wepụta Nnamdi Kanu kọt tata bụ igosi ụwa niile na-arụ dị ya na ọnwụbe na ọka dị ndụ. So nke ahụ emeghị
emeghị kịta. So ọzọ ka ibie ụkwanụ sit-at-home a na-eme maka na akpụtara Nnamdi Kanu kọp kịta afụgo na ọ dịghị etu a. Ekwesịrị ike IPOB na ndị Igbo ndị ọzọ kwesịrị ileba anya wee sizie na sit-at-home a ka a kwụsịzịkwanye ya maka ọ na-afụ anyị ụfụ na-arụ maka ọ ka dị ndụ ọnwụ na ọnwụgo a sị na ọnwụ na-ebutere ya na anyị echekwa next one month sit-at-home mana kịta nke a adịgo overtaken ọ ka dị ndụ kịta ekwesịrị ike ilebazi anya wee sizie na anyị hapụzi sit-at-home. Nke ahụ nke izi. Nke abụọ, gọọmenti fụkwanụ ihe na-eme na obodo anyị. Onye bie na-agba ọkụ adachụ oke. Anyị ka nwere ihe anyị na-achụ, anyị nwere ihe na-emesi anyị ike ma COVID ma ekọnọmi. So ihe gbasara Nnamdi Kanu ọkwa ihe anyị nebara anya. Ọ ya kpatara ndị Igbo egwu na-eji wesikwanụ gọọmenti dụọ ha ọdụ biko ka anyị nekwa n'anya na politikal angụ hapụgodo Lagos. Tata kịta onwe ihe mere na Abuja lockdown. Tata anyị Igbo niile lockdown. Ibido nebanye ego one ihe a gbasara ifu na ego one emefu tata maka na eji apụta Nnamdi Kanu $9 billion. Ọ ihe anyị chọrọ ọ na onwezi ihe ọzọ anyị na-eme. Onye bie na-agba ọkụ adachi oke. Maazị Ezeoke, ajụjụ anyị ga-ewegara gị onye nso anyị na-ajụ sị gịnị mere Nnamdi Kanu ji ka na-eyi akwa ahụ eji wee nwụchi ya n'ọnwa Jun? Nwere chọrọ ịza ajụjụ ahụ? M ga-asị na ndị Igbo tụkwara n'elu si na ọ masịrị onye ihe niile na-asị ya ka o si masị onye ama nna. O nwere ike ịma na mgbe anyị pempe anyị na-eto o nwere ihe a na-akpọ akwa Krismas. O nwere ike ọ bụrụ na m akwa Krismas m na ahụka m ya n'anya mgbe ọbụla o nwekwa ebe a ga-eje baza achịpụta m ya, eje agbamnkwụ achịpụta m ya. So ihe m na-ekwu bụ na ọ bụghị na anọghị n'ụkọ akwa. Ya bụ Maazị Nnamdi Kanu anọghị n'ụkọ akwa. O nwere ike bụrụ n'otu ya nwa si chọọ na mbọsị ọ ga-eje ụlọikpe na ọ bụ akwa ka ọ ga-eyi. Ọ ya nwa ka ọ dị iyile maka na ama m na ọ bụrụ na ọ chọrọ akwa ndị ụmụnne ya na ndị ọkaikpe na-eje eneti ya ọ ka agwa ha si wetala ya akwa and a ga-ewegala ya akwa. Ọ bụkwa na o nwee mgbe a ga-asị na ewegalụghị ya akwa dịka nsi wee malụ onye ọkaikpe ya ọ ndị ọkaikpe ya bụ Ejiofọ na Ejimakọ, ha ga-abụkwanụ ndị ga-ebu ụzọ wee tibe wee sị na ajụkwalụ na amanyezi nwanne anyị nwoke akwa na ọ ga-agbazi ọtọ. Mana adịghị nka ọ bụ ihe ga-ewe anyị oge iji na-ekwu maka akwa oyi. Ọ ihe sọrọ ya ka ọ ga-eme. Daalụ nne. Ọtụtụ mmadụ na-eche na afọ Nnamdi Kanu taa dịka esi eche o nwekwa ma iyi ezigbo akwa ọ ga-adịcha ka onye amamkpọnwụcha. Eziokwu na ụfọdụ na-edebatara anyị ozi na-ekwu na ọ bụchaghị ibu otu ha si pụba anya. Kedu ihe iche maka etu Nnamdi dị ka agbọ? Ịma na ihe ọtụtụ n'ime anyị anaghị aghọta bụ a na-ekwu okwu ebe a na-edobe onye eji eji na DSS. Ọ dịka ebe a na-ama atụ ụtụ ọhụrụ. O teghị aka ịma ebe a na-ekwukwanụ na-edobe mmadụ na DSS bụ ụlọ obibi. Sọsọ ihe dị iche na ya bụ na ụzọ ya ị nweghị ike iji ụkwụ gbapee ya, akwa ya ị nweghị ike iji nke mpio ị nweghị ike iji aka kwapụ ya. Alụrụ ya lụsie ya ike. Ihe niile eji ebi ndụ dị na ya. A na-enwe toilet, ebe a na-eje mposi, ihe niile dị na ya. Na ọ bụrụ na anyị mara na ọ bụ etu a ka ebe edobere ya bụ nwa amadi dị, sọsọ ihe dị na ya bụ na o nweghị ike etu ị nọ bụrụ onye nta akụkọ ka gị na ya kwuo okwu. O nweghị ike ịnabata ọbịa. O nweghị ike inene ihe onyonyo. Ihe a okwu a mụ na gị na-ekwu kịta o nweghị ike ị na-ekili ya. Ihe niile eji ebi ndụ ga-abụ ihe ndị a napụrụ anapụ. Mana ihe ọzọ ọ bụrụ na ọ chọọ ịkpụ isi na ọ na-akpụ isi ndị otu m ọ bụ ndị na-akpụ isi otu izu ụka
a ga-akpọta onye ga-abụ olu mbọsị ọ ga-akpụ isi mbọsị asịkwa na mbọsị a akpụ isi akpụ afọ ọnụ ọ bụrụ na ọ ga-akpụkwu afọ ọnụ mbọsị akpụba ha ncha. So anyị ghọta ya bụ na idobe mmadụ na ụlọ DSS bụ ebe ọ ga-abụ ịnọlụ ama ihe niile ị ga-eme dịka onye nwere onwe ya ị gaghị enwezi ike mee ya. Ihe ọ bụla ị ga na-emezi ga-abụ ọ ga-abụzi ịchọ ịpụ apụ karịa na ya bụ ime ụlọ ebe ị nọ. Ị ga-akpọ mmadụ abịa soro gị ma mmadụ abịa soro gị mee nke a abịa nebanye anya ebe abịa nebanye anya ebe a. O nwekwa na ihe dị iche ya nwa bụ ihe mfu dịgawa iche na ya, mana o nwere ihe kwubu na mbụ nchọ ka ntụnye ọnụ na ya nke bụ dịka mgbe Ichie Ebubedike kwuru maka etu unu ikpe si wee jụ na amam webia unu nga. O nwere otu onye ọkaiwu nnụrụ ebe ọ na-ekwu okwu tata. O nwere ihe o kwuru ọ bụrụ na mgbe ụfọdụ anyị nebakwa n'okwu ụfọdụ ihe anya. Ọ sị na ya bụ onye ọkaikpe nke ukwu bụ Justice Binta Nyako sị na ihe ọ ga-eji ghara ikwe ka ewepịa ebe ọ nọ n'aka ndị DSS wee webaa ya n'ụlọ mkpọrọ bụ maka nchekwa onwe ya, na ọ dị ha ka ọ ga-abụ ewepụ ya jee n'ụlọ ikpe n'ụlọ mkpọrọ ebe onye ọbụla chọrọ ịhụ ya ga-eje ịhụ ya, na enwere ike ihe ọjọọ nwere ike ime ya. Nnaasị ọ bụrụ na ibe nekwa anya ihe mere Sowore tata, etu na ihe onye ọbụla nọ n'ihu ọkwa ụja n'ihu mmọnwụ anọkata ndị mmadụ gafa bịa eche na egwuregwu ka egwuregwu anụsabi ọgụ na-achọ imerụ ya arụ. So ịmago mbịa chebekwazie ya bụ ihe na-asị amaọkwa mma onwere ihe onwelu dịka ya bụ onye ọkaikpe si wee na-ekwu tata ma ekwekwana ka ọkọkọọ ya wee bụrụ ya. Daalụ rinne. Ndị be anyị, ọ bụrụ na ị na-esonye anyị ugbu a, ebe anyị nọ bụ BBC News Igbo, ebe anyị kpọtara ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo ka ha tinye ọnụ na mpụtara ikpe ekpere Nnamdi taa. Ọ bụ eziokwu na eyigharịala ya bụ ikpe, mana anyị si ka anyị leba anya n'ihe ndị megasịrịnụ taa dịka a na-eche ikpe ahụ nakwa mgbe ekpebiri etu a ga-esi wee kpegharị ikpe ahụ n'ụbọchị 10 nke ọnwa Nọvemba. Ọtụtụ n'ime unu na-ekwu na afụghị Nnamdi Kanu taa, mana ọ bụrụ na ị chọrọ ịfụ foto gosiri na Nnamdi Kanu bịara ụlọ ikpe taa, biko gaa na bbcigbo.com ịhụ onye bụ foto ahụ. Ndị nta akụkọ anyị nọ ebe ahụ ka abụ na akọrọ ya akọrọ, setechi ihe niile ma wepụtacha akụkọ niile gbasara etu ihe si wee gaa ebe ahụ n'ụtụtụ taa. Anyị bidoro n'elekere nke 6 nke ụtụtụ anyị malitere wee nọrọ ebe ahụ. Ya bụ gaa na bbcigbo.com ugbu a maọbụ ịpịa ọgbakọ BBC na Google, wepụtara gị ịga ebe ahụ ife ihe niile ị chọrọ ịmata maka ikpe a. Ndewo ndị na-etinyere anyị ọnụ n'okwu a. Ka anyị gaa na ebe Ichie Eze-Ana Ebubedike nọ. Otu okwu ndị bịara ịkwado Nnamdi Kanu tata kpụ n'ọnụ mgbe ha hụrụ Ifeanyi Ụba bụ onweghị elekshọn. Ha na-ekwu ya na bekee, enweghị elekshọn ọbụla ga-adị na Anambra. Kedu ka isi wee hụ ya bụ okwu? Ya bụ okwu bụ ihe na-aga n'ihu kamgbe, ọ bụghị naanị taa ka ya bido n'ugwu okwu ahụ. Ụfọdụ ndị ntorobịa ma ndị IPOB kwene na ha achọghị ntuli aka nke na-abịa na ụbọchị 6 nke Nọvemba. Pụtakwa taa na-agwakwa Ifeanyi Ụba bụkwa otu onye n'ime so na-azọ ọkwa gọvanọ na steeti a na ya bụ ntuli aka na-abịa. Ka isi hụta ya, ndị bekee ga-asị nke ọ na-echugbu ụra mba okwu ahụ. Daalụ. Nke mbụ na etu Ifeanyi Ụba so bịa kọt, ịma Ifeanyi Ụba ụka na onye Igbo so eji ihe mee nwanne ya emegokwa nyanwa. So ọ bụrụ na ọ bịa kọt maka na ọ bụ onye Igbo ka dị mma,
mana ọkwa anyị maka na ọ na-azọkwa elekshọn ọkwa ijipịa wee gbalụkwuru ya pụtakwa na ya nke ahụkwa ihe ọzọkwa mana ndị na-enezi anya afụzie maka na afụrụ ebe a mara ọ na-azụ elekshọn sibazie na ekwesịghị ịtụ elekshọn na Anambra steeti anyị adịgo na ndị IPOB na-ekwukwu ya and nke bụ na mụnwa ogogo ndị mụ na ha kwuru nakwa na IPOB na-agwa adị ihe ha na-eme ụzọ adịrị ya nwaanyị ha ji ekwu etu ha sị m na onwe mgbe ha ji na ha etekide stand so ka m rozie na ndị na-ekwu ihe akịta ahụ na-aghọtara anọọ a sị na ewere iwe mmapụ isi ewepụ ma ntị ma ọnụ so and ewerukwanụ ọja tụfie dịka ụzọ dịka baa na ọja baa ihe ahụ na ya emere elekshọn onye bụ gọvanọ kịta by March 2022 onye si n'ọkwalitu gịnị eme so iwu na megide na ya eme elekshọn no matter what so onye na-asị na ama elekshọn na Anambra steeti na gịnị ka o ji ekwu ihe so ịgụ na ndị ahụ kwuo ọfụma ifu na ọjọs ịgafe ụzọ ha ghọtara enye eme elekshọn na Anambra steeti ekwesịghị ime elekshọn na Anambra steeti so adị ebe a ka anyị nọkwa ọdụ na Igbo ekunye dị apolitika onwe onye anyị na-asọpọt mana ihe anyị na-ekwu na ekwesịghị ịhapụ ndị Anambra ka ha pụta n'Igwe jiri aka ha kwuo onye ya achị ha fọ arọ na na-abịakwanụ onye ọ na-afụla Igbo n'anya kwesịrị ike ikweta na anyị eme elekshọn maka ihe anyị kwesịrị ike ime ọsọ ọ na-emerọ denima na-achọ ka edeclare state of emergency ka gọọmenti na-achịkịta ndị APC aka ha apọntizi onye ya wụ gọvanọ and ọ bụghị ihe anyị chọrọ ka ndị Anambra jiri aka ha wepụta onye ya achị so anyị eme elekshọn. Ndewo Maazị Tochukwu, ka ihe nwere ike ikwu maka okwu ahụ dara ụda na ụlọikpe mgbe Ifeanyi Uba batara? Ịma na mgbe Ifeanyi Uba batara ọtụtụ o nwebulu ọ bụrụ na anyị ghọta ihe menụ tupu Ifeanyi Uba bata o nwebugo ndị nọ n'ilo na-agụ egwu tupu Ifeanyi Uba bata so mana ọtụtụ n'ime anyị na-ewu ya nọ mgbe Ifeanyi Uba bata ka ebido gụba ya bụ egwu mba a na-agụbụ ya bụ egwu tupu ya wee bata. Otu ihe anyị ga-ama bụ Anambra steeti nwere sinetọ mmadụ atọ. Ọ bụrụ ihe ndị oyibo na-akpọ coincidence na Ifeanyi Uba na-azọ gọvanọ wee bụrụkwuo onye na-eje ikwu maka ihe gbasara Nnamdi Kanu mana m ga-asị kene ka anyị nechigha na anya azụ kedu ihe Ifeanyi Uba mere na 2017. Na 2017, in fairness to him, o so na ndị nọ na-ekwu mgbe ahụ ọbụbeghị gọvanọ ọ ka bụ CEO Capitol Oyi ọbụbeghị senetọ o so na ndị nọ na-ekwu na-etinye ọnụ si hapụzia nwa amadi a ọ bụrụ na anyị lota mgbe a na-ekwu okwu ndị ga-eweta ndị ga-ashọti Nnamdi Kanu ya nwa bụ onye bụ ụzọ wee kwuo na ọ ga-submit his property ka ewelu with ndị senator that time ndị ga-assign akwụkwọ ka Nnamdi Kanu pụta dịka mmadụ dịka Dr. Law Mefo, Emeka Ugwuoju and Professor Pat Utumi and Professor Charles Soludo bụrụkwa onye na-azọ gọvanọ nkịta. O wepụrụ ya na mụnwa afụrụ ya na ọbịbịa ya nwa bịalụ bụ maka na ọ bụ sinetọ n'ala Igbo bụrụkwa onye na-ọzọ gọvanọ. O wee bụrụ na ọ bụrụ na ebe a na-azọ ndọrọ ndọrọ ọ bụrụ na ọ ga-abụ ọ bịasị afụ Nnamdi Kanu o mee ya obi ndị na-eso Nnamdi Kanu adị nro n'ebe ya nwanụ ọ banyelu ya ị ga-ajụ nụ ndị ọzọ nso ya azọ gịnị mere na ha abịaghọ maka na kampenu bụ ebe onwe onye ga-abụ asị na a na-akọlụ nwaanyị ihe eji amụ nwa asị na a na-akọlụ mgbago afọ na nwa na-ata alụ n'afọ mgbago afọ ga na-asị etu a ka nwa si adị mana bikos na mgbago afọ amụghabe ọ tụghabe o wee bụrụ ka wee bụrụ inu
ihe m nwa na-ekwu na ya bụ onweghị ihe ọjọọ dị na ya bụ nwa amadi bụ sinetọ jere ụlọ ikpe. Onwekwanaghị ihe ọjọọ m nwafụrụ ịsị ma a ga-atụ elekshọn. Sọsọ ihe m nwa na-ekwu bụ ọ bụrụ na ichebi ya chechaa ya si na ị chọghị ibinye aka, maka na ọ bụrụ na ibinye aka na nke a ga-eme nwanne ya eme, n'ọlụ n'ụlọ. Ekwena ka ihe kpakọta gị ka ije si na onye kwetalụ na ọ ga-atụ ya bụ elekshọn wee jee isi na ị ga-eje megide ya ka ọ ghara ịtụ ya bụ elekshọn. Nke ahụ ịma na ya bụ ekene agafebego nku aka. Onwe onye ga-atụ elekshọn jee tụọ, hapụ onye si na ọ chọghị ịtụ. Ọ bụkwa na ihe ndị oyibo na-akpọ freedom of choice. Mana mgbe that freedom of choice ga-eji wee bawa wee bụrụ na ya bụ ikwe aka agafebego nku aka bụ mgbe ọ ga-abụ ịhapụ ihe ị kwesịrị ime iwee je mebe ihe ọzọ. Mana ọ bụrụ na unu jụọ m n'uche nke m, ana m asị na anaghị anọ n'ilo edozi ime ụlọ. Inu ka m na-atụ, anaghị anọ n'ilo edozi ime ụlọ. Adị nka olugo mgbe ọ ga-abụ akpakata ya bụ nkata, ndị mmadụ ga-asịzi oke, kedu ihe ndị oyibo na-akpọ what next? Kedu etu a ga-esi kwa onye ukwu wara? Maka na ọ bụghị mgbe ọbụla ha anaghị emeti ya, ụna ga-ama etu a ga-esi họpụta ndị ahụ ga-aga meti ya. Ọ bụkwa na ịhọpụta ha, maka na ọtụtụ n'ime anyị na-abụ ekwuo asị election doesn't count. O nwere ike bụrụ eziokwu, nwekwe n'ike ọma mbụ eziokwu. Mmelụ nji wee jụọ Abaribe otu ụbọchị m na-agba ya ajụjụ ọnụ si ya na abụ na ndị mmadụ na-asị na election doesn't count, ya nwasị m ya nwe na onwe ya bụ Abaribe bụ sinetọ, ọ bụzighị the same election a na-asị na it doesn't count ka o ji abanye. Eji m aka na onye ọbụla na-ege m ntị ghọta ebe m na-eje, ka anyị were na ile anyị asị ụmụnne gụọ eze anyị ọnụ. Thank you. Ndewo. Ma jụ ajụjụ ikpeazụ a ka anyị wee chịkọta. O nwere ka nhegharị ikpe a ga-esi wee metụta ihe ọbụla, maka na ọtụtụ ejego na soshal midia tutu ma sị na ndị Igbo ihe ọzọ anyị na-afụkwa bụ aka ga na-anọ n'unu ebe ọ bụ na-akpọpụtabe Nnamdi Kanu, aka ga na-anọ n'unu. I chere na otu esi ebugharị ikpe a na onwe ihe ọ na-emebi? Iche eze a na o nwere ike ize anyị nke a den maazị Ezeoke itinyekwa ọnụ n'okwu anyị wee chịkọta. Okay, kịta anyị achọpụtago ọ na o nwere ihe achọpụta tata, ọ na Nnamdi Kanu ka dị ndụ. Onye ọ na-ji anya gbalụ onwe Krismas fụ na ọ dị ọ ka na-aga ije. So nke ahụ kwesịrị ike iwetumata tension dị n'ala Igbo, dị na Nigeria. Ihe kpata ejibụ eme sit-at-home before ọ maka na ada kpụchi akọ ogo mgbe abịalụ ụlọ ikpe ọ bịarọ, so o butela anyị nsogbu. Mana kịta afụgo na ọ dị ndụ, so nke sit-at-home a kịta bụ ihe kwesịrị ike ịkwụsịsị fụ na anyị nọ na mba mont kịta, and n'oge adịghị anya ekeresimesi ya abịa. Anyị ekwesịrị ka ego bata n'ala Igbo. Ego bata n'ala Igbo ka na ego na-agakwa okirikiri na-aba ndị mmadụ n'aka eji wee gba ekeresimesi wee jiri emekwa ihe kwesịrị ime. Etu anyị si wee nọrụ ụbọchị Mọnde ọbụla anyị kee onwe anyị abụ n'ọnụ ụlọ. Tata kịta Tọzdee anọkwa n'ụlọ, ọ dịrọ mma. So Nnamdi Kanu ka dị ndụ, sit-at-home a kịta ekwesịrị ike ịkwụsịzi ya. Dịka m kwuru na mbụ, ndị IPOB bụ ndị bubu ụzọ si ka ebido sit-at-home a. Amakwa m na ha asidokwa na ya akwụsịkwa on Mondays, mana kịta akwa ka ọ bara uru ebe ọ na ha afụkwa onye isi ha na ọka dị ndụ na ọbịa kọt. Ha biko wolu onu nwayọ, ogo na ha etikwa mkpu gbawa ndị otu ha. O kwesịrị na ha ya esokwa wee kwụsịkwa ịdị na-anọ n'ụlọ kịta, maka ọha bụ ụzọ bido. Ekwubugo m ya na mbụ, ana m ekwupịa kịta ka m gwa ndị IPOB ka nna agwakwa mmadụ ncha, biko
ka ndị mmadụ pụtawakwa bidokwa chewekwa mewekwa ihe anyị na-eme maka ihe jikwa mara ala Igbo ọkwa n'afịa ahapụzi afịa Igbo agwụgo ọ dị mma na anyị bidokwa Nnamdi Kanu ka dị ndụ ka anyị kwado maka kọt ya ka anyị eme apịtụ gọọmenti ka eme ka ha were dialogue and political solution wee mee ka anyị wee gbanarị ọdachi a dị nkịta na nsogbu anyị nwere so sit at home biko onye ọbụla ka anyị kwụsịzie ya ọ bara ụlọ anyị uru ndewo daalụ rinne Maazị Ezeoke kedu ihe ị nwere ikwu maka nke a dịka ịpịachikọta ihe a obi dị m ụtọ na ya bụ nwa amadi bịakwanụ ụlọikpe tata and na ya bụ nwa amadi dịka akụkọ si wee na-akọ esi na-anụ kepu nke ndị oyibo na-akpọ fake news na-ebu ya gaba India na o nwere na umeji ya adịzighị mma wee buli ya wee gaba India wee jee wee mee nke a wee mekwa nke ọzọ o nweghị ihe ọzọkwa na-ekwu bụ na a na-asị na atụpụ nkịta akpị egosighị ya ọ dịka atụrụ ya mbọ o wee bụrụ na ihe niile anụnwa na-emenụ na ọ bịagokwa n'ụlọ ikpe tata onye ọbụla fụ na ahụ dị ya ihe m na-eche abụghị m onye IPOB mana ọ bụrụ na asị m dụwa ndị IPOB ndụmọdụ ihe mụnwa na-eche ga-abụ na ya bụ sit at home a na-eme na ọ ga-akwụsịzi ọ bụghị sọsọ na ọ ga-akwụsị dịka Ichie Ubedike si wee kwu o nwere otu ihe n'ime anyị ga-ama mmadụ agakwana ga-eji na iwe na-ewu ya wee gbupụ isi ya o nwere ihe ọ ga-aba na-ekwu a na-asị ndị Igbo mee nke ndị Igbo mee nke ọzọ mana anyị nwabụ ndị Igbo anyị nwabụ ndị eji azụmahịa wee malụ ọ bụghị sọsọ na eji azụmahịa wee malụ anyị nwabụ ndị nwere akọ na uche o nwee ndị mfụ tata nketa ọmụ ụtọ bụ ndị bịalụ na ya bụ n'ikpe kwụrụ niile ebe ahụ na-agụ egwu ọ bụrụ na ihe ọ ga-abụ oke mbọsị ọ ga-eje ụlọ ikpe ụfọdụ ndị mmadụ nwere ike ije n'ụlọ ikpe jee kwụrụ gosikwa na ha na-akwado na ha na-agba ya ume mana nke ịbịa na-emechi ọnọdụ ọdụ azụmahịa niile dị n'ala Igbo ọ dịghị nke ọdịcha mma ọ dịghị mma maka na ihe ọ ga-eme bụ Krismas na fabia ekeresimesi na fabia ha o nwere ka ọ ga-esi mekata ụmụnne anyị ndị n'ofesi n'ime Nigeria abroad at home ndị nọ na ebe dịgasị iche iche ma tinyekwalụ ya bụ ka ọnọdụ nchekwa si wee dị n'ala Igbo ma ọ bụrụ na ha gbaba ọsọ na ha agaghị anata ka anyị weluke n'anya anyị wee ne mgbe osisi ka nkwụ melụ Aba ndị mmadụ wee gbaa ọsọ na Aba ma lue tata almost 10 years after Aba has not recovered from it. Ọ bụrụzie ihe ga-eme the whole of our Igbo na o nwere ihe ọ ga-abụ imekata maka na a sị na etikatakwa n'aka n'obi agwọ ndị mmụọ ebe ndị dị mmadụ ọ bụrụ na o nwee onye na-azụ ahịa zụkata ahịa onye a bụ na-esi Kemeru ma bịa ego gị ahịa mbọsị o nwere mgbe ọ emekata ọ maghị mbọsị ọ ga-agba ọbịa ejide ya apịa ya ụtarị asị ya gịnị ka o ji wee mee na ọnwụ kata nyopuo ebe ọzọ dịka iji maatụ asị ya na o nwere ebe ọzọ ọ ga-abụ ojezie na Bini elesikwa ya bụ ihe ahụ ọ na-abịa ego na nke gị onye nwa bụ na o jebe ebe ahụ nnachigata esighị ike o wee bụrụ na biko na ihe nna ya anyị bụ ọkwa ifuru 7 mma 8 mma na a ga-emechachi ya ma ọ bụrụ ndị ụga ka ọ ga-abịa anyị emesasa so ọdụ ihe niile a na-ekwu a ga-emechi ya ọ dị mma mana ka anyị welu na ile anyị asị ụmụnne na-agụ eze anyị ọnụ na ọ baghị uru na ọ ga-abụ onye ị na-eji maka ihe emechi ahịa amaghị na imechila ahịa ọ gbasaghị ya ọ kwụsịghị ka ụgbọala na-ebu ya na Abuja kwụsị ọ kwụsịghị ka ntụ oyi nọ n'ime plen ya ma ọ bụ n'ime moto ya kwụsị onweghị ọ gbasaghị ya ngwazi unu nke bụ eziokwu maka anyị na-ekwu ihe a ọ ga-amasị ha
na anyị mebeli ya mekalịalị ka anyị si eme, maka na ọ ga-amasị ha na ọ bụrụ na anyị mee ya ka anyị were aka anyị mebie ya n'anyị, ọ ga-amasị ha, mana mmadụ agaghị adị isi ka ihe akọrọ ya. Nekwenụ nna ndị nna nna anyị ha ka anụsị ala agha, ha nwa wee wele aka ha wee dozie 3 R's ekwu na a ga-eme: reconstruction, rehabilitation, and nke ọzọ si yanụ. Ọ dịghị onweghị nke emere eme. Ka anyị ga-alụ na iji aka anyị, mana ọ ga-abụ afụtụbeghị m onye ga-abụ ọ na-eje ọgụ ilo obudogodi na palọ bịa wee na-akụlisi ọkụlie telivishọn, ọkụlie plasma, na ọ na-akwado ọgụ ọ ya eje n'ilo. Ọ bụrụ na etu ahụ ka anyị were akọ na uche wee na-eso ya bụ ihe. Ọgwụ na nkwanụ ka ọra m n'ọnụ. Ndewo Maazị Tochukwu Ezeoke, ka anyị were akọ na uche wee na-eso ya anyị na-eme. Okwu gị aka m ji wee pịakọta ihe ngosi anụwa nke anyị kpọrọ uche ndị mmadụ gbasara mpụtara ikpe Nnamdi Kanu taa. Ndị be anyị na-ekenekwa unu nke etu unu si wee sonye anyị ọbụlagodi na webụsaịtị anyị na ọba ozi soshal midia anyị kamgbe ụtụtụ, dịka anyị na-ewetara unu ihe niile gbasara ikpe Nnamdi Kanu taa. Nke onye chiri ya zere, biko nọdụkwanụ na BBC News Igbo maka ebe a ka ihe niile na-eme. Ị chọrọ inweta mgbasa ozi gbasara ihe ọbụla na-eme na Igbo na Naịjirịa na ụwa dum, ọ bụ na BBC News Igbo ka ị ga-enweta ya, maọbụ bbcigbo.com. Ndị ọnụ na-eru n'okwu, anyị bụkwa ekele ụnụ Ichie Eze-Ani Obedike, onye isi Igbo ekunie, anyị ekene gị. Maazị Tochukwu Ezeoke, onye dọt, anyị ekenekwa gị. Ekenekwa m gị, kenekwa ihe na-emelụ gị, maka na BBC unu ga-adị. A sị na ekene ike nyụrụ ahụ ya kenekwa imi n'ụlọ isi ya. Daalụ nne. Ebe a ka anyị ga-apịachikọta ya. Anyị ga-ewetakwara unu ihe ọbụla ga na-apụta tata, maka na akụkọ a maọbụ okwu a ebibeghị. Ndewo, aha m ka bụ Chioma.